Sorry. Oh, yeah, madam. Outside. Oh, the woman. Everybody, you know. This is the main person. Nolan, sit down, madam. Sit down. Madam. Sit down. Sit down. Sit down. Okay, start. You. Yes, I will play this video back so that you people will see what is happening in this world. This house where they see now, there are certain children there. Certain children. Those people where they carry people children, when they bring that children, they will go that place and sell them for that woman. That woman will start selling children to other people where won't buy children. Make sure I watch the video and see what is happening in this world. We are living in the wicked generation. Oh yeah, this way. Just surround the house. What about the woman? Who wants no name? Go and make this door. What that woman? Then make this door. Who? Come and open this door. Come. Oh yeah, it's not that person. Come here. Come here. It's not a woman. No, yeah. Check here, check here. Yeah. No, says yeah. Candy never Mohammed pay you more than don't worry, Bunuzi. Madam, I'll do an email. Can you also never? Getting what is there, Victor? On your carrying one, Anambra. What do I need the honor? Carry on, Obinanki, Mobinanki, Momazi, Beck's Butaham, Kayan, with 2 months. Maham, to be sincere, Mukunkamma. On never been. One of our faces in Abata 247. Therefore, this week, a 1 month, you must see again. I bet can dear one agent. And the junior. And the junior, again, Abby. Oh, my yes. Or that to Porogiano. Madam, in a man adoption, true or false? I'm waiting this. Oh, going to send you. In a man adoption. Can he hit a man adoption? In one again, oh, couldn't the best of Ludo be here. Only a bony such a brigade, who are bony woman affairs. In a man adoption, can we have which a man adoption? Can this source of children in our adopt? Can I best say what I have? I see come my dear back. Can you have the Pugani evidence? Can you even you are into adoption? Can you wait? One will wait, but can I good? Okay, Mama. No wait, Mama. Madam, you are doing adoption. I sent somebody here. Your discussion, everything. I need you very well. So, and that is why we are here.
Get the source of these children. Can ever has get a Kahana Loroki? Minister. Ian Nalo never Charity Foundation. Can you register? My registration through one barrister and four barrister Bunon. Barrister Bunon aging phone number ever. When you do this charity foundation, agent as a government officer. When we run a government, it's a barrister. Barrister or government officer. Can this certificate teach you where my registration? Oh yeah, that's good. Well, let's go. Not at all. It's remove the one here. Come on, go through the That's why they make adoption problem. on a adoption. Yeah, child trafficking. Government amaromake. SME go mumma de eba. Onye anwa bia buya. Ofia na enwere manke di 6 years. Ya ga adopt near the person. So okpolu ha ga o cover up na abo na eme ministry. So ministry can be register letter. Listen to me. Madam. Can you register letter? That's not Anambra State local government system. You hear local government. Can you imagine? Let's see. Madam, calm down. CAC. Madam, tell them what. No, Mommy. Madam, Madam, don't talk. Oh, Alpha Minister, okay, the Jesus Charity Foundation. Okay. Then this thing is illegal. I've gone to Fake. Before you operate any home, you must come to Ministry of Women Affairs to register. We don't know about her. And she's been doing adoption. I sent somebody here to confirm it. Well, anyway, what is going to happen? So we have to take everybody. Wait, let me explain myself. Madam, can your name? What's your name? I have Angela. Angelo, eh? Angela, please. Oh yeah, back here. Oh yeah, Nnewi, ebe na Nnewi. Ebe abu ebe. Yeah. Nnewi, Otolo. Okay, can you feel them? I'm a charity foundation. Charity. Since how long can you do maybe this for charity foundation? Oh, 2 years later. 2 years. Can there be more branches? I'm a new one as I'm a new one aside here. Eba come. I'm a new one a branch. Na Asaba. Oh, we're going to get up, but it's a call Asaba. Ki mama nwade na Asaba branch again Asaba. Yani here like oh mama nwade. Every time. See, Soludo will not take it. Don't mommy me. You are operating an illegal home these children. Madam. All my stepsister, well, don't worry. I can manage DNA test. Only for half an hour. And I had DNA test. And I just shown only an above an oil. So you are into a big problem. and this thing in our this thing in our Mommy, this thing in our I know when I go to woman affairs, even Christian na nasty. I dey go na office. So for the registration, the woman affairs, I think me do woman. Christian na tick mo nyambo.
ejego m to ọfịs gwa ya o nwere nwa mmadụ na-agba Obiọra na NAPTIP ọfịs ejikwa nọmba ya ebe ha ma ezo omume ezo NAPTIP enwe ihe o nwetụtụ uwe ịrụ ọgụ ọha na-arụ ọgụ ndị NAPTIP ka ndị bụ ndị a ndị nọ iri ndị ụmụaka for how long ka ụmụazị niile anọgo with you? Nature register home. eje m na NAPTIP But if no, if na around charity home. anụ ala ọna inform us charity home so emecha ewesị na mmeti ihe na mma eme ka ndị nwa na first nwa wee jee na NAPTIP so ewe gwa m na Obiọra Igbo na phone ka ị na-discuss. ihe mụ na Obiọra discuss wo na Obiọra ya abịa ọfụ this place ọ bụrụ na ọfụ ya ka mmalite mmesi wee put the home into the woman affairs because na mgbe barrister gbatara m akwụkwọ from Abuja ọ sị m na akwụkwọ ka m meji wee bido so nke nwa ka ọ kpọ na phone I have suspected that na onye a ka ọ kpọ mana ọ sị na ihe ya na-eme bụ ọ sị na okite ka oke ife ministry. What has that thing got to do with home? You are running a home without government consent approval. so ọ sị na m register Madam Chair, is I go do this question. Ụmụaka now, ọkwa anyị water that na set of ụmụazị ị na-enweta abroad the same set na anọ. Ndị nke a na how long ka ha nọgo with you? Tụbagodu ha aka gwa m each of them how long ha nọgo. Ụmụ ejima ke how long ụmụ ejima nọ? onye nke afọ ebe ike ọma mụ na na-abụ anọgo from the obere otu a ka m ji wee na-etrain because of that charity foundation na from a year and 2 months. Okay, onye nke akwa. Ka m ji train wee Onye nke akwa. then onye nke mụ na na-abụ anọgo sekpọzie 2 years mana ndebe ha onye ruru ya ọmụ Owerri. Okay. Nwe ya nwụgo Onye nke akwa. Onye nke akwa. onye nke ahụ nwa nwanne m nwaanyị. How long ka gịnị ya nọ? Mgbe nwanne m nwaanyị nwụrụ ya ọnwụọ How many years ago? mgbe nwanne m nwaanyị nwụrụ ya from 7 months. So ha arọ one ka ọ dị now? Ihe ọ dịkịta ya wee pee 12 years. Okay, onye nke akwa. Onye nke ahụ afọ ewu dị. Kedu how long ka gịnị ya nọgo? Nne na ba nọgokwa about 2 years. 2 years. Okay. Ka ebe isi wee dute ka Ebe isi dute. Onye nke ahụ onye nke ahụ from nwanne nwoke a na-akpọ Daniel. So ya wawa onye kpọtara m ya. Onye ebe ka ọ bụ. Onye ebe. Onye nke ahụ onye Onye nke akwa. Onye nke ka how long ka gịnị ya nọgo? about 3 years. Okay. Onye ahụ Madam, you may say that na ihe a mgbe commissioner gwa gị si na ime gị ihe a for 2 years iji bido this charity foundation. So how comes eji nwesịa ndị nogo 7 years, 12 years, 3 years n'aka gị? Ka ihe na-arụ ọnụzi since then? Another question nje gị. Ka ihe na-arụ ọnụzi then? Ihe na mgbe ahụ m wetasịrị nda m na-eme as a charity foundation. Register bụ na with Woman affairs. This CAC number. Chelo Zabe nsogbu adịrọ ka m jụọ gị another question. Kedu ka isi azụ ụmụazị a? Ka ife ị na-eme iji azụfa? Iji azụfa enyefa. Ebe isi enweta ego kedu business ị na-eme? Okay, ka m si azụfa abụ ọ bụrụ na m ụzọ for evangelism
eke m akwụkwọ flyers m ndị mmadụ na-abịakwa for visit at times ebutesiala anyị gift at times abịasị ka ha chọpụta na ụlọ ụmụaka anọ n'ime ebe a eziokwu ka amala just je na-akpọkọta ha from bịa na-eprezent asị ha mba na mụ na fan ịghọtago. Okay, so ihe ị na-akọwa bụ na ị nwee ministry na-arụ ọnụ ebe a na-eme ndị mmadụ ji ewetalụ gị efe. Ka ebe unu na-eme ministry ya bụ ebe a na-ekpe ekpere na-akụ aka. Kedu ebe unu na mbọsị unu nwere ọgbakọ bọsị unu ga-ekpe ekpere ka ebe unu na-ekpe dị ekpere? Yes, I believe that you don't watch this video. I want all the parents to be careful how their children are moving around inside the village, both township. The way these people are stealing children right now is getting out of hand. Please, parents, know how your children are going. Know where they go. Don't allow your children to go anywhere they want to go. Make all your eyes inside your children. Make you not allow them to the walk they go up and down. Because these people, they shoot them up and down.